nwa okolobịa na-agụ akwụkwọ na secondary school. In fact, mụ na enyi m nwoke bidoro na primary school wee malụ wee yiba. Anyị wee gụsịa secondary school mgbe si Anaba chọrọ ịga university. So, nyanwa wee insist gaba university. In fact, nke sikene na ndị befe ji ego karịa ndị be anyị. Mana ọ bụ na m pushubelu ndị be anyị, maybe they might ịghọta na, but still, wee ga zụba afịa. This guy wee gụsịa akwụkwọ wee pụta wee mebe ọfụma ahụ. Mepe company na-eme ọfụma. A na-eme Oluba hotel. Ọ sị m nne na ya nwa na mgbe ya bidosiri na ya mebele ọfụma ahụ. So ịmago na ya akpachata nwa obele ego che na enweghị enough. Wee jee nụọ nwaanyị. Ka anụzi nwaanyị ife bido fiaba ha arụ. Ọ sị m na nwunye na ụmụ ya na struggle. Andị na nwaanyị amala ezigbo mma ọkwa ịghọtago si ihe a na-ewutie. O wee lụọ one day ya wee fụ enyi nwoke afọ wee kọbalị ya si ya na nnekwe ka ya na nwunye si a struggle. Kọsịalị ya wee si oke nia nwe biznes ya na-eme ya na-enye ndị mmadụ supplies. Feje na supply ọlụ na-ewekwala ego nke fao. Na ọ bụrụ na ya dị interested, ya bịa ka ya nye. Ya wee kwelu wee lụọ. O wee kọwasịalị ya ọ bụrụ nnọọ ife ya ga-emenwu ịghọta now. And maka na ihe a na work that the more ọlụ enyelu gị, the more money you make. This guy wee bido nye bi ọlụ. Wee bido nye bi ọlụ, nye bido mebe ọfụma. Aka na-ekwu obunye moto, company moto ịghọta now. Nya onwe ife famesịrị nye win ebunye di moto. Ọ sị m nne ihe na-aga ọfụma. Ya do happy family ebido libe nne ezigbo nne nye tinye ụmụaka na school ihe niile na-aga. Ọ sị m nne until one day ya wee menye invite si abịa ka ọfụnya na ndị bie fukwuo nwunye. So that day ya wee gwa nwunye si anya sie nni. Nwunye wee sie nnọọ nni kwacha aka sie ezigbo nni. This guy wee bịa libe nni lisie wee si ya na nwunye makwa esi nni o. Na hotel ebe afọ ya lụrụ ụlọ gabagola agaba na ya chọ ka ọ bịa na-esi nri ebe afọ ka a na-akwụ ya ụgwọ ịghọta kịta. And n'ịgbakwa na ọ ga-enweta so many things there as onye na-esi nri. And nọ n'iru nwunye ka ọ nọ na-ekwu. And na nwunye nwere ihe ọ na-alụ. In fact, ịgwa anyị eziokwu na ya bịa ịmagolu dunyebe anya godu chebegodie nwunye ekwela ozugbo dị excited do happy. Nye ekwekwalụnụ nke nwunye wee bido wee sibe nri o. Ihe a na-aga na-promote nwunye. Ọ sị m nne o n'ife mezili ndị bụ na nwunye bịazi na-enwe ego karịrị ego a na-akwụ ya. Ya na-awọnda wigi gbalụ n'afịa nwaanyị ego onye, akpụkpọ ụkwụ gbalụ n'afịa nwaanyị ego nwaanyị a na-adụ happy. Bido change ude change ife adreesị nwunye m change everything. Ọ sị m nne ya adụkwa woredo ịghọta na mana ọ gị a ka ekwe n'ife a ga-eme ya gbakwa nkịtị. Until one day one of the guy na-alụ na hotel ya makwa ịmagolo ka fasi wee malụ onwefe maka the guy na-eme ife niile ọma. Ọ bụ na ọ ga-enyenwulu gị aka onyelu gị aka. Wee gwabịa wee si ya n'eziokwu na nwunye na-esi nri o mana ya mara ma nyanwa na-anụ nwunye o ka ọ bịa bọs na-anụ nwunye. Na-aghọta kịta ihe kwere ha. Ọ sị m nne adụ show in fact na bad ulu na ya na-eme investigation because na attitude, character, everything about nwunye changing. Ọ dị enwezi efie ife ọ na-eglow. Nne ya mara ife a ga-eme ife agbawa anya obi. Ọ sị m by then na ya na ụmụ ya na-elive very well. Etinyesi ụmụaka na boarding school oke a na-agwa anyị. Sometimes ọ kwụọ ụgwọ akwụkwọ. In fact fe bido ụlọ ozugbo lụbụ ụlọ lụsi ụlọ kwaga ebe afọ. Ihe niile na-aga. Ọ sị m nne mana ka gwara ya ihe a. Ni amụrụ ife a ga-emedite n'wute bịa ịma na nwoke ka abụ. Ya wee kpọọ nwunye jụbịa ọga ka ga ọkpa. Ya sị ya na ọbara ụlọ na ọ na-agọ ni amaala. Still nwunye na-agọ. Ya wee jebe na that because ya gwalụ that guy si ya mbọsị ọbụla ọ ga-afụ ọga mgbe afọ o ji abịa afụ nwunye ya gwa ya ka abịa ka afọ ha na-abụ. Ọ sị ma ọkwa na olu that day the guy fọ ha wee kpọọ ya na phone. Ya wee gbalụ jebe luo ọbụna faka nọ n'ime hotel. So ya wee nọlụ n'ilo chelefe o. Ya nọlụ n'ilo chele ha. So ha wee mebe nnọọ mesie na-apụta na nnekwue ya fịa kenenye jụọ anya kedu ife ọ bịara. Ya sị ya na ya bịara ifo enyi nwoke na o nwere one or two fana abọji.
mana ya afụgonye na nwunye nwụsị m nwunye nwụ n'aka ọfụli akwụnwụọ na ọgbagolu na emego gịnị nne adugo sho na fa na abọ na akwụ abụ ya tago osi m nne ikekwula ọtọ gwa ya nyecheketa ihe a ga-eme na amọrọ ya wee si nwunye na ọ ga-akwụsị ije si nri nwunye wee si ya ọnya kwụsị ije si nri ka ya mebezie gịnị ya sị ya na ego ya na-akpata ga-ezuru ha maka na ịgwa anya eziokwu the guy na-enye supply 247 even na ndị ya na ya na-alụkọ the tin nwere ike inweta 2 ya na-enweta 5 6 ya wee sị nwunye na ọ ga-akwụsị o nwunye jụsị na ya ma nkwụsị ya na ya na-agbawelie na-ese okwu o wee je wee gwa the guy na ya si anya kwụsị unu agba ife melụnụ this guy wee kwụsị inyezie ọlụ o kwụsị inyezie eni olu ọbụla ya na-anọzi nkịtị a na-eme ego kọbịa na akpa o ma still nwunye jụkwala na ya gba nkwụsị o she continued na-eje maka na ọ ma na o nwere ife a ga-eme because na aka nọ under the man ọ sị m nne ya nwere ife a ga-emenye bidozi aka na-ekwu ego agbabakwa ya ọsọ n'aka o ọ kwụsị inye aka o ma company stuffs a na-enye every month everything this man cut but ọ na side nke nyanwa o nwunye ka na-elivu kwebụza nwunye na-ewetezi nri n'ụlọ na-echeketa ife a ga-eme ya gbara ya na-asị ọka je gwa this guy ọka ya ọnya ọka menna ya kwụsịkwa ya n'ụzọ gwa ọsị a na ọlụ apụtara na ọlụ pụta na ya ga-enye ihe a ka ọ gwara ya ya wee kọbala enyi nwoke wee sị ya na ị ga-esikwa na frying pan isi na fire wee banyekwe back to fire again o abịghị ya tago na ọbụkwa na ọ ga-ekwuye ya jee ya ọ dị guy na-echegide ka a ga-esi ya na ya mụọrọ ka a ga-esi ya this guy enyi nwoke wee sị ya gwa nwunye na nsogbu adịrọ ya lụba ọlụ ọ na-alụ na decide go ka ọ lụba ọlụ ya wee nata wee fụ nwunye that day fa na akala ụka ya wee si ya nne ọzi ya n'ifu kịta na onwe ka o si wee dụrụ ya pụ ya ọtago in fact na ị ga-akọntinu kwa ọlụ afọ ị na-alụ gị lụsibe ike the woman chigha azụ fụkwa the guy gwakwa ya na ekwugo ya lụbazi ọlụ na ya chọrọzi ka ya kwụsị ọlụ kam na ya gwalụ nwunye this thing like today in 2 days enye gị ọlụ 5 like o meli obvious ike gwụrụ so enye nwoke wee sị ya ọ ihe ọ chọrọ ịnọ na ya gbadi woman nkịtị ebe ha mụsigoro nwa nya sewe ibongi with boss ya as long as na ọ na-enye ya ọlụ na ọ gbala ife kịta ya sevube the money o ọ sị m na ihe na-ewute bụ na nwunye si ya na tụmanya ga-ahapụ ọlụ afọ marriage fa gbasa onye ọbụla ejebela onwe enye nwoke wee sị ya na ọ bụrụ na ị chọọ nwaanyị a still this man ga na-eli ibongi ọ bụrụ na ị chọrọ nwaanyị a still this man ga na-eli ibongi in fact na ịchụzidi anya sef ka ọ ga-aka wee nweta ihe ọ chọọ o nwere ike ọkpọzara ya gabazie agaba travel bazie mebezie everything ahụghị ya tago without minding ọ bụrụ na ị ga-edi nwunye and ịma ọ bụrụ na ị chọọ nwunye gị kịta na this man number 1 ga-achụ gị n'ọlụ o ọ bụgodu na ọ chọrọ gị n'ọlụ na ọ ma nyezi gị ọlụ ọzọ so na ọ bụrụ na iche enye ọfụma allow this woman to continue whatever they're doing and focus on your life and move on nye nalụ kọsalụ ndị be ha o ihe a this guy gwara ya ka onye ọbụla na-ekwu si ya ịchọọ nwunye gị ulu your boss ọ bụkwanụ na ịchụrụ ya ulu your boss n'oge nwa mazi m ị chọrọ ịnapụ nwunye gị ụmụ ya gị chetakwa na ịgbasa na-enye ụmụaka nsogbu rinne o na people ya ekwubekwuo si na since ị nwere ego ka gị na nwunye gị ji wee nwebe nsogbu na this woman was there mgbe ife na-esili gị ike o eziokwu na anyị amara ka o si wee ga but she was there unu na-ata afụfụ oluzie kịta ka ife dị ọlụ mma iwee chụọ ya na people ama nkwetekwe na ya na ọ gaghị na-alalụ after all na o nwere onye jide red handed maka na ọ na-alụli ọlụ that this case na ịma win kwue o olesi ọ bụrụzikwa na ịchọ ọsị m nne onye nya gwala ọsị anya hapịa onye nya gwala ọsị anya hapịa na ọ na-ewutie na ya bụrụ ọma na enough ọ bụrụ na ya bụrụ ọma na enough no na manụ nke erulo nke onye na-ese nwunye ya ibongi kwa mbọsị na mgbe ụfọdụ na nwunye ya ma nnata na ọ ga-anọla ebe afọ disu nya na si ife naanị ya n'isi bụ
etu o si ata nwunye. Ọ sị m na eziokwu na mgbe ya nụrụ nwunye na enjoy ya, mana nwunye adịghị glow ashine etu ashine kịta. Ya na-afụtazi nwunye asị nni ndị ọga ahụyata na why no nwunye ka ọ bụ n'ife anụwa na-enye nsogbu psychologically, mana ihe nwere choice. Onye ya gwara ọsị anya happy ya unu afụnugo nnọọ ife nwoke ibe gị nwere ike ime gị sọsọ maka na ọ na-enyere gị aka. Na since ya ji wee lụba ọlụ na o nwenuru ọlụ ya dị more comfortable, ya mekili more money, ya na ụmụ ya do happy. Ebe sọli afọ aga ife sọli anya egote ife sọli anya elie, na-agba moto, nwunye na-agba moto na onwebe. Mana ife ọbụla dị mma n'ụwa nwere sacrifice, which people amara. People nwere ike fụ gị do happy na-agba moto na-eme ihe niile ama ihe na pass true. Ya wee sị ka aka ọlụ ụwa kedu ife unu lolu n'ihe a na-emie? Ọdụnu ka nwere choice ka ọdụnu ka ọ na nwere choice? Ya gba nkịtị, because na asịkwa ya nyaralụ nwunye na ichighi azụ na ụbịam ya si na ya wee pụta nne aha hapụkwa nwaanyị a ka ọ gabala onwe ịchụọ nwaanyị a like your friend kwuru, gị nwa ga-elose. Ọkwa ịghọtago na ọ bụkwanụ na ịchụrụ nwaanyị a ọnọlụ gị nwa na-eluzukwe na one part, at least na the other part you are gaining. Oh yes, nwaanyị ewegolo oche n'iru oche I'm telling you, ịchụ ọnya kịta, this is either na this man on the kịta no ọha yari ụlọ kwakpuzie, and ọ bụgodo na this man chụọ ọnya ọfụsigo other big men na-abata na hotel ndị otie ma na-enye nwaanyị ka ọ bụ. Another person might come for her. Na bụ nnọọ ube atụlụ n'afọ ihopie nsogbu, ịhapụkwa n'ebe afọ nsogbu. Mmadụ afụ nwunye fụ onye na-esi ibongi, but you can't do anything about it. This life a balance akwa na ụmụnne m honestly. Inwe nwaanyị balọ mma, if you can take care of that woman, you are in luck maka na ọ bụrụ na gịnị mere onye alachara ọnụ ya ogola alachala anya bụ ọnụ, ị ga-ahapụ n'ọlụ ị na-alụ ka ị wee zọba otele nwaanyị. Ọ bụrụ na ịzọta data otele nwunye gị kịta, ọ ga-amụlụ gị ego, ọ ga-akwụlụ gị ụgwọ akwụkwọ ụmụ gị, ọ ga-akwụlụ gị ụgwọ ọkụ, ọ ga-edozili gị moto gị ọma mmekwie. I'm telling you, and this woman is ready to go. Ife ahụ ọ na-achọ na ukenu ka ọ ga-afụ na uke ada. Ife ịchọrọzi ụmụaka, move on. Oh yes, mbụlụ gị, I will live a life of a single man, because as it is now, ịdụ single. Maka na ife nwunye gị ka na-abịa afụlụ gị sef ka remain in that marriage. To be honest with you, is because of her kids. Akwa ndị gụlụ egwu si na overtake is allowed. I'm happy na ị na-akpatakwu the money, so I don't know ihe m ga-agwa gị. To be honest, nke m gwara gị agwa sef, I'm not sure na ndụ sure what I'm saying. You know, ike agwụlụ mana unu eji na ife nkwu wee judge ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.